Olivia, a lot of people, EG ribs a lot of people here. I'm seeing comments. Now go joke. Because I will try to ribs soon because. Meanwhile, I can another bottle FM be a palo discussion. Ella, I'm a man that a mega accused neighbor side chick in the 70 years. I can tell you my spec. Refer your father, but I will have you as a side boy. I will accommodate. You can accommodate. I will never take the place of your mother. Never. So, Igbo land. Hey, I'm gonna be here, come good. Oh, why there? Mbudodi. So, Igbo land, I'm a man, I'm not quite high. So, Igbo land, refer again there. Yeah. Yeah. But it wasn't money Igbo land. Yeah. So we do, but I can manage it. But if I'm customer service on Friday, by Saturday I was okay. I cannot be in London and be in Norway. Man will tell him. Olivia, check and jog as you. Can I be Igbo land no? Magalistic. Can I be Igbo land? Ella. Justice for my Igbo land. Chineke me. It's okay, Igbo land me. Igbo land. Justice for your leader. My Igbo land. Angel. Olivia, what are you going? Justice for me or for Igbo land? Igbo land. Igbo. It's okay, this guy there is 70. 70 Oh, well, I know that I'm falling in love with Ella. Oh, yeah, but the problem. You know, I can't Igbo land. Igbo land in Dosare. Not up to 70. Leave Ella for Igbo land. Igbo land na atụgoro ka a na-sie up. Ọma ma ọ ga-anyụchala ụlọ onwe ya one ra. Well, ịma na ọ gị bụ ụzọ mee. Olivia, ọ nwere onye nke na-ajụ ase gị sinsi na ọchị ịgbamọkụ na ya bụ Frank Valid Limited. Ọ chọrọ igbu m ebe a na so ị bịago na. Hey, Frank, I'm here. Hello, Frank. Biko, Angel mere na Friday. Yemekwana you there. I'm not up to 70. Angel ọma na onwe ya. Angel ọma na onwe ya abịakwugo. Ifugo problem. Angel ọma ka ihe ilo. Nna m. Kere ihe ilo. Nna m ebe m etinye ọnụ na nke a. A na-ekwugodi na ọkụ gbara onye ọcha. Ajụbazie maka afọ ọnụ. Ndị 70 ọ na-awa ọkụba? Ndị 70 na-awa ọkụkwara ndị ọya awa ọkụ o, mana ama m na by the time ị rugo 70 na a na-eme amụ anwa manage ịkwụ ọtị ya na ha na-ejikarịzi ọnụ na aka akọvazi up nke a na ya nara emeta ọfụma enwezi ike aṅụnyela ife ka ọ gbanitekwuo But a pop all the two Viagra, lapụghị agwụ. Mana aṅụnitekwa ihe nsogbu mma enwe na ya bụ na ofu onye aṅụkwana n'elu ela. Okay, nye mere gịnị? Ya aṅụkwana n'elu ela. Oh, okay. Ọ pịrị 2 tablet ụta ọ dịgoro n'elu si na ihe agbagbuo na mmiri ya nọrọ ebe ahụ akwụkwọ adawazie anya okwu afọ mgbe nke ọzọ ya wụ na mgbe nke ọzọ ya na-ahụzi n'aka ya na-ahụ aka iji mana eji esa
Nna m mụnwa na onwe m nna achọrọ m odogwu ya eju m eju o ya ju eju dọrọ adọrọ ha nwere enwekwa ya n'izu a na-ebukwa ya ka izu ọgụ anụkwa na ndị 70 a na ha bute ha a na-adọnye nke ha adọnye 70 anwa ọ dị o tee n'ọkụ bara ihe anụ nwa ọkụ tuo m ya isi ya nọzie taa ọkwa na injin ya wọk ọzi mba na 70 age chaga 70 kwesịrị great grandparents achọ m 70 isi amụ ya na ọ nọrọzi n'elu ọ nọ na mba ọ gbara osiri isi na ọ ya ka m ji gwa gị ọ na-abụzi ọchịtị ọchịnye n'ime ebe a 70 na-atọ m oyi ịnụ ya anụ ekwuzikwara ya dị ka gọvanọ onwe gị ka ga-erukwa 70 years mba 70 years nwere ndị 70 like ime ha nyere ha otu ụmụ ụtọ dị ide tụtara amụ mpa nke ka m jụgoro gị ajụjụ gọvanọ onwe gị na-ekwu ya irukwana 70 years kedu ndị ị gara ala ị ka gara ala ndị 20 ndị 70 ibe m ezikwa na ofu ihe a ka a na-ekwu mba nne eruru ana 70 na-achọ young blood mgbanwere ọba ekwenje nne m young blood ka mgbanwere ọbara biko mrụ 70 ma achọwa young blood ịnọ na point nne m young blood ya agbanwe m ọbara ọ bụrụ ihe na-ewu kịta akwa ịnọ na ebe a na-agbanwere ọbara ndị 70 narị ya ọbara ya na-eche njiri nrụkwa 70 nata ndị nke m na-anata ọsị m ndị 70 a na-aka nka ha na-esi n'isi ahụ aka nka na-egbuli m ofe a na-esi na ụmụ aka nka so isi ahụ na-ebu ụzọ ayọ mgbe action ịkpalite ya ọdụdụ ahụ ya chajie ọdụdụ ahụ ahụ epushu energy to the isi ahụ oko Ela kedu ka anyị ji wee study ihe a niile ịfụgo na agwago gị na ha megide ịfụrụ agwago gị before na ndị 70 nọ na DM ya kalị truth bụ na nnọrọkwa 70 ahụ hoo ha ana m eji chọrọ obere young blood ya gbanwetu blood ka na-adị fresh obi adịghị na-ejere ọba abụ mkpado ha na-adịkarị otu a the first place na arise bụ the body arise there it will now pass energy from the body to the head hey and that is nke awọ aṅụtara ya n'ife Ela aṅụrụ ya aṅụ bịa na nkịtị ọ nọrọ ebe ahụ na-emerụ gị ihu nne aya emekwa ife a mana ọṅụtụ something ya gbanitetụ ị ga-awụba ha awụba ị ga-atụli ya ịba obi n'ime gị oke nke ahụ ka ọ n'ime ebe a ka ị na-achọ damis o nwere ihe ị na-eme isi o ka m gwa gị ihe ị na-eme isi ya nwe na nkọwa gị sensation nke ya nwe na-enweta fọm nke ọ na-aba achịta achịba you cannot tell him to come out obidozie full package ahụ bazie ụlọ ọkụkọ but then the whole body ekogo enwe ihe ntị ejidela ka ndị tagodi ga eje president oge ntị anyị dị ntị gị ya ị nwetago this feeling bụ na amụ juru eju gbaa agba nwa abụba bịa nwa akwara ị nwetago mgbe ọ baa gị n'ime that first trust that first one lodge ya ọ bụrụkwa na ọ ga-anapụta o ọ na-ete gị ete o wee donye ya adonye
Mama tia. Okay, you go surprise. Oh, my lady men cozy. Ntozi wetia. Daddy. Daddy wetia. Akwa. Nanya, na-achị ịghọtapụ na against. Nke akwa ya Onya ka ela na-akọwara gị na o nwere that kick starting na o nwere ihe different cars were against your start. Oh yeah. When that na-akwa aka before start ya. Nke 70 when I need jump start. Achịkwu ọnya abịa nọrụzie n'ime wee kunie. Oh yes. Oh yes. But around the 7th they take the time 30 minutes 1 hour only the busy. Different parts. Okay. Mana eziokwu enwe advantage 70 anụnwa dịka ela na-ekwu ka ngwa ya advantage. Enwego advantage. Eziokwu advantage ndị 70 bụ na fa nwere efe. Ọkwara ha nwere time. Ndị young men enwero. Go. Because young men anara na ebe a sị ga ọwụ nri ọwụ ha na ihe kedu ihe ọ bụ. Mana 70 nwere time ogede. Oh yes. Onye eji oge ahụ wee rịarịba gị ahụ rịcha nnọọ rachaba gị ihe niile na-alacha. Meanwhile, Olivia, I want to never about missing rip. Yes, since I hope you are keeping tab. Just keep tab. Frank Vital something. Frank Vital something. So I'm going to rip. I'm going to rip. He didn't rip. I don't only go 70 years, but Gabesico is in the building. Gabesico. Enwere anyị ji ọgaju ebe a ntọ esagodi. Na mbido ese na ihe ndị saitik a na-aya ekwe ya. Ma na-atụ ụjọ gịnị? Onye amara nke he is scared of them. Onye amara nke o ji ya nọ na-atụ ụjọ onye nọ n'iru. Ịmara ihe iji ị gara atụ ụjọ onye nọ n'iru because onye nọ n'iru ejegoro iwere uche abata nke nọ n'ụlọ ka mma. Onye ma nke o ji ahụ. Ana m atụ ụjọ side chick. In fact, onye nwoke nwere ego kwesịrị na-emegharịtụ aka. Nwoke dị oke. Mana mmụnwa bụ Angel ọma ebe a kịta. Achọrọ m nke side chick ahụ. Okay, kama ihe mme side chick mee tụọ wife kpọtụ ya n'ụlọ ịnta niile egori nwunye. Ana m atụ ụjọ side chick because side chick a ga-eme nwunye m ga-eme di m. So ya gara chakwa pụta ọ ga-confirm na ọmụ ahụ dị best. Nenekwu ele anya n'iru wee na-ekwu ha. Ella wetara customer service on Friday. They had to broken. Ella so now one of those people with this her broken heart or act as a side chick on your mind. You will get problem. No, na matter side chick. Side chick nwere nsogbu side chick. I don't want side chick. Mba, achọm. Olivia. Side chick bụ Olivia. A lot of people iji really say a lot of people here. I'm seeing comments. Nna gwa gị eziokwu. Because ya ba chara ribs unu biko. Biko ndị niile iji ribs ha na-aba mba na comment section. Ma ka gị na ha ji setụlụ. Nwaanyị nọ n'ụlọ ya eje rụcha ọrụ. Gbacha mbọ. Side chick eje maọbụ biko side afọ nọ n'iro kpọnata ya n'ụlọ igworie mgborie. Ibudo ọkụ mbudo ala anyị emebe threesome foursome. Nekwe n'anya. Anyị erikọ onye ọnụ. Ga-ekepụ oge ọbụla ije n'iro rite bata n'ụlọ mụ na gị bute ya n'ụlọ anyị erikọ onye.
Angel, ihe bụ 2026 wife material. It's not even in this present. In the future, Keno. The problem with that, when you get that co-wife inside you create space for another side chick. No, but what they want to now communicate. You could to obey that. Ịma na ihe nzuru na-atọ ụtọ chene ka ngwa m enwere ọtụtụ ụmụ nwoke ihe nzuru wụ ihe na-atọ ụtọ. To be honest with you, ba. Dị gị kpọrọ nwa aka ọzọ na-abịakwute gị na saka gị na ya buru ya ị ga-ekwe gị mepe nke gị ga-emepe. Agwala m ya mụnwa agwala ya ka m kpọ ya na phone ka m tinye ya. Agwala m ya sị ha kọta na m chọrọ trisom. Minwa na mitela no be tell me. Otu ya aka mma ihe wetakwa anyị erikọwa ya ọnụ mụọra mmụọ ekwenụ m lee trọbụl ibe ahụ nwoke dị greedy ha na-like inwe ihe dị ụtọ himself ya were onye ọbụla na nke ya everybody ana m ekwu na ke na-atọ m now ga-atọ gị onye si na ọ chọrọ iti ya yalụ. By the way, most of us is 2026 wife material. Most of us share nke mmadụ. Na-ege kwantị. Zembwa. Ngida mmadụ emebere sharing even though no o nwere ike ịnọ n'ụlọ onye nke ọzọ o nwere two girlfriend three girlfriend owachi chata in fact ịgwa m sị na akpọta aka spia mba achọkọ m sharing does not mean that both of you are doing it at the same time. It could be at the same time or different times. Okay, different time zone. What they say from Guinea na see hey how far I like kwara gị another nwere ike onwe nwaanyị ọzọ ebe ọzọ ịda na ọ nụrụ ya alụ ma ọ bụ na ọ ka na-agbakwa ya just make me comfortable. Done. I won't tell you. That means it's always tasting different. That's even making me. I don't want to. Hey, I would this in Yazuru Nilo because when you were Yazuru Nilo or both ways, Onaga both ways. What I got both ways. In case you my wine, no, the one. In my reason, what can waking or no, n'ọrụ now, and onye na-asị ya nna because ndị a na-ezute n'iro most of the time ha nara enye ha stress enwere ihe dịka stress nna enweghị ịbụ ka egwu ya plan gị for the day how ego eji wee spend just alakai nke a bụ sọ nsọ ụtọ ajara na-eje zuru ezutecha afri chọsi ọnụ ọfụma anatakwa n'ụlọ meghalị enwebeghị ihe eme nke ahụ na-aka atọ ụtọ maka na ọ na fon efi ọ na-smile iche na gị na mmadụ ya na-ama na smile na ọ smile bụ nke o rite nke nsụte na-atọ ụtọ mana nke na-aka atọ ụtọ karịa onye emebere trisom amara ụtọ dị na ya onye emebere trisom ihe na-eme anyị bụ jealousy of what of ọ bụrụ na the woman kalụ gị mara eme maọbụ what of the man hapụzie gị jekwuru nyanwa o nwere isi adọwa ka udu ọ bụrụ na ọkwa kwaliti na-emekwa dododo irute n'ogo level ebe ị ga-enwe that understanding that nke nwaanyị ti nke ihe bata
ngị nwa ji nke gị bata nwoke na-eri ụnụ abụọ ngị nwa na-eri mmadụ abụọ ị na-eri ofu onye o bịa in mind you're not eating one. Okay, go abụ nwanyị. Amụdị n'otu nwaanyị ebudo ara nnọọ na-amị ala dị side ngị nwa ebudo kisi na-ekizi ya bụ threesome ya 3 ways. Just na participate na-egwu ikasị aka places. Enwere ike ọ na-ara dị nke nwaanyị na-eti. Give it to her. Yes. You were the commander in chief self. Okay, now command the movement. Shangwa. If prefer kagina why share your man. Ki prefer kagina madu share the person's man. No. Share the person's man. I think I choose between like kagina madu ladigi. Kagina kamwani na guma ladigi. Kai gala jonye ka kina nwai gala jonye ka like I trust them dionya ya de ko ka ola ka munni ya ala di nke mo because I trust my own husband. One point my major issue here is that there are too many side chicks outside. Hey, too many. Okay no ona ebuto ogbayala. Okay no na amalungu olu okay no nilo. Hey. But don't become co-wife. Oga, but it's in this one. The guy now travel. No, you're this side chick in muscle. Good in Biane. Forget Nkema already. Enwere million say. And that akwụkwọ can approve 7 to law. On with you again. I sign ya. Oh, you Waga. I'm naked. Onye never. Oko never. When I'm naked. Is it naked? Hello. Yes. Hello. Onye ọbụna like ụmụ nwoke now ihe side chick a lot of issues. Even though no nya ka a lot of men who prefer. This lady prefer ya bụ na mwa na asị kita anụ that co-wife. I prefer co-wife. Stress si no co-wife now. Ofu nwaanyị nwegoro n'ụlọ na-enye gị isi owe na-achọ ebe ọzọ ị na-agbaje n'iro ka ị nweta sanity. Ije bute number 2 bata ha na-abụ economize ọ bụrụ ndị na-abụrụ hukwuru onwe fa n'anya self wee gbaa gị ọkụ ụtọ ihe ya You go with 2 guys. Gabiseko in the building. Gabiseko bigwe Sachi in the building. I have a phobia for it. Come on, come TM. Yeah, na yoko. Only ndị na-achọ 10%. Ọ bụgoro isi ala ka afụta n'abalị a. Enwere nke a gbọcha. 7 to law. I have everything. Chelkere, unosemo approve 7 to law. What is 7 law? 7 to law is the law they provide for ihe anyị na-ekwu exactly. Okay. Sharing, accommodating. Go sacrifice to go for, you know, because and the 7th law they exclusive. Hold on, all the exclusive to okembi aka siri ike. All the written about why okembi abra. Oh, anybody. I will okembi abra ka 7th law na am applied. I don't worry for Olivia Joe. Muslim na ma prefer. Nwoke mụ na nwaanyị ọzọ ịla dị nke ya ma ọwụ mụ na nwaanyị ọzọ ịla dị nke m sị ya na atrọstụrụ m dị nke m maka na ọ ga-handụlụ anya abụọ handụlụ ọnya wela atrọstụrụ m dị onye afọ ọ bụghị tago so the 7th law must be you must be capable. Oh yeah. Anybody 7th law aga m ekwukwa gị approve ya president approve kwa ya biko ọ na-enyekwa ndụ ogo. It's already existing. Or just the debate and right. Just can sign in here on the official. We have 6 laws already. Any Bolan customer service. Oh yeah. Eh? Oh, when I say approve this night. Yes.
sharing Can we go to go sign a law? It's not gonna be a small thing. This law of woman of woman will call him to General. If on a me, nwoke na-ada agba mbọ agbasibe mbọ ike ka ọ banye na ndị a na-ekwu ife a because o nwere ndị 7th law kpuchiri ọ bụghị onye ọbụla enwere certain place ọ ga-abịa iru onye aka siri ike ị ga-emenwe ife dị na nwaanyị na-abụ ịchọọ ịtọ ma chere aka siri ike ekpuchie gị so ụmụ nwaanyị na-ejekwufa amalụ na gị nwa na-achọ onye isi akpụkpọ ga na-eri ụkwa na ọta ụgbọ ọta imago ọtatụkwa ụtara ji nago nwa option afọ onye ohi elelu chiefs sokwu wee sị m approve it already ịgba nri na obe so nekwanya Dada gakwa today Diala my love. Kedu ị na-ekwu? Dada na ebe a since Diala my love. Ọ bịa na ebe a na anụ. Dada nọkwa ịkwa. Ọ ga-agba approve 7th law ka ibido ekwe. Mami ọ n'anya. Ọ bụrụ gị mere ụwa. Ọ gaghị practice your 7th law. At least ọ mere customer service. From the Nabamba, approve. Geraldine, Hana Bamba, no. One Nabamba, no. Mala Unkwa, Obi Mother. I had to drive over now. 3 days to go on Friday. Customer service. That's for the most customer service express. It's a no, it's a yes. No. O nwere ihe na-ewekwa m iwe o. Anyị nwere ihe na-eme ka m kwupụtago dị ekita ka ọ pụọ m. Onye efu dada abego. Enwere onye na-asị kịta no. No, anụ nwere isi kịta. That means you approve side chick. Zekelela dada. Don't die. All you see, we already agreed no 7th law. No 7th law. No 7th law approved. Go practice already. Why na sign by this 7th law into existence? On the development in a matter of life and death, madam, where's it can happen? On when the world get mother walk it up and say because mother can mother. I told him the car. So practicing sign here her coffee vine. Come on, you coffee go now, man. No. Don't practicing 7 no. Which means you can go and do without committing time. Angel Oma, he just mentioned more 7th law in Igbo. I be Igbo makwana makia. Onwe hi kwu kita. Ezi no. One ko ade. Ezi Igbo no. Onya ki Igbo ji sige na. Onya bụ afu nwoke onye Igbo, ya ga-ajụ nwoke onye Igbo bụ. Kedu maka ezinụlọ? M ga-ebugara izo jụọ gị kedu maka ezinụlọ? Idebe ezi ọfụma. Idebekwa kwa ụlọ ọfụma. Yes. Nekwa ma godi na asị ma approve it. Ukwa na eziokwu na.
approve because God's law favors everybody, both male and female. Female more because the men are already doing it. Women are young. Don't approve that. Women are doing it too. Women are doing it. Diamond. Approve. Udo. Approve means DM. Ela to go there boss ya so go there. Ela give ela back ko ya. Ela to go there get ya so bia. Ka approve o yo go. Approve ourselves. Eso Nanya ka ngwu na eziokwu. I approve onye. I approve before I approve onye. Okwu unu ma bụ ụmụ nwanyị ga-ekwukwu ka ga-ekwukwu ya o because all nu ji now. Ndị jikita bụ people like Geraldine. A lot of them nọkwa here. The scary part bụ that life and death. Waiting nkara atụmụjọ. Onwe ụmụ nwanyị na-asị na echi itie ya nwụọ ya nwụkwa now. Okay. Nekwanya. Asịnge. 7th law nwere ndị ọ na-protect. Ọ bụ ọgwụ onye ọbụla. Yes, every. Not everybody. Okay. If you find yourself in that category, ị ga-achị nwoke na-abụ. Yeah, chilling working on. I would say it's not an offense. No, what I thought an offense, yeah, Ritu. You're very from okay, what I'm on. I'm not on me. Why? Only Charam, I do my boo. I charam. Why? Okay, when a young magazine to on something, say we don't need cheating. Unamonya. Igbo land. Only city. Customer service. It's not cheating. Una cholo fa by voting system. Na kwa kan gwa gojoku. I abuse of better debates. Only of I just 2 points ya. Abia na Nekwanya. Okay, ngwa na-ekwu ife a na go na-ekwu ife a ewe niwe Angel ma. Nyem straight 2 points ka ijide n'aka ka iwe debe. Straight 2 points ma I na man sign this law. Mba anọ na sign no, anọ kwa na no sign. Mba abụrụ Angel ma ka na-ekwu na ajụ Gerard ka na ngwa. Number 1. Agaghị m eji anya m na-abụ. Wee nọrọ ebe di m na-eme onye ọzọ ọ dịghị possible. You don't have to see them doing it. Mana ọ ya bụ 7th law. You would not. Ọ bụrụ iwu mere ị ga-afụ. You will accommodate the option. N'anya ndị 7th law na-protect bụ men ga-guarantee gị na faghara ebutere gị ọya n'ụlọ. Na mmadụ ama nnọkọta dị ime n'ilo. Na mmadụ gata n'ebe nwaanyị ji n'ile na ọkwụ ụgwọ ọtụ ọrụ. Ọma mmego ụmụ ihe niile adị anya, ọma mmego public assault. Mana ị ga-ahapụ ya ka ọ nwee option. Dịka abịa si. Nwaanyị kwanu. Nke a cheating. Society ga. Nwaanyị. Society ga. Nwaanyị kwanu. Nke a cheating. Nwa ba ọba. Ọba, yes. Oh, na ga tuba side chick ime. Life side chick chọ mọ nwa. Ọkọkpalụ si. Ela ete mmiri eme ka ihe adị mma adị. Ị na-arasị adị mọ. Ela nọ na ka emebisie ihe niile. Ela ete mmiri ga na-asị go ka okpokọrọ. Aghọtara ọzọkwa m ụdị a. Akụkọ gị n'azụ.
Akwụkwọ gị n'azụ na that. Angel or Macamana, give my sidekick so borrow in a borrow. When better, this man will return to his family. He can't go. There will not be Kunu mana enwere ihe nọ on board kịta nke sidekick nọzikwa na-akpọ phone na-asị madam I will deal with you. Sidekick ahụ nwere nwa o focus on that. Because at the point So I thought Nanya Ella, it was fairer before on the to be on a minimum in the sense that na side chick amamba move and all that. O choose itinye nwa una ga ma approve nka or possible. Obi adịrịla mma. Ella si na side chick ga-amụ nwa ya mụkene nwa. Okay, people, and what is left for the side chick? Protection. Okay, but when the OKMP goes, if I turn and look at my baby and remember, oh, it went. A na-ekwu ka ọ dị too minimal ka a dịrị enwe na ụmụ ife too much attachment.